Etigwa mumbu. Ọkwa mụnwa. Ọkwa mụnwa. Ndị ụkọchukwu ka na-abata nwayọọ nwayọọ. Anyị si unu nnọọ. Eze Nwoyeka, ọkwa nnọsị isi ụtụtụ na-eche. Ịgwa m nkwa na ihe emere m ife ọma. Ka m nwere okwukwe kwenụ. Ka m nwere okwukwe wee kwenụ. Enego m anya na tebụl wee fụ ndị ụkọchukwu anyị ka fa nọ na tebụl. Na-eme ife etu esi eme ife. Na-asị ezinụlọ ada emedalụ.
Ena rumanya na table wefo. Enze ngozwe. Ekanange. Wenye agba. Akwa ikpalụ nkata akpa. Agreement bụkwa agreement. Eji n'aka ekpe nye nya. Achọghị m nke aka ekpe. Hapụrụ Chukwu nwenye agba. Wee kenezi ngozwe. Anyị kenere ụnọ. Anyị so ụnụ daalụ. Ọ nọ na tebụl. Na-eme ife etu esi eme ife. Can I go back in jaw? One move for Ekaname. Oh, what's it? I know there. Don't do it, Nzebi biko bia topwa yo Nzebi.
Afurukwe nke anyị. Ugo Afurukwe. Ekenere gị Ezinweze Ukwu. Ekenego m Afurukwe. Anya m jọkwara ifo iyeri ọba. Ịgba ntọọchị a ịsacha emi ya ozugbo. Afurukwe anya m jọkwara ifo iyeri ọba. Ei! Ụmụnne na-abụ fụrụ ogwe fara anya. Ọsọ a na-agbara akụ. Ọ kwesịrị eze? Ana m abịa. Wetakwara nya biko. Ana m abịa ka m bịa. Dekwa na ọbụbụ mmadụ na-abụ kedu ndị na-ekwu maka fa ojiwu na-eme ọgọ amụrụ onye na-ego nke anyị Chief Emmanuel Ojukwu nọnyere anyị Ojukwu wee na-ekenezi Dangote alọ Dangote ndị Igbo fa abatago kedu ndị na-ekwu odezu ọha fa abatago ka anabataziri fa ana m akwadozi ka anabata eze ọfọ alọ aka ji ọfọ ọ batalugo Chief Gibson Onyekonwu eze ọfalọ ọ batago ị na-anya n'ilu m ebe anyị ga-afụ ndị nnekwu anyị kenefe anyị sịfa nnọọ amụrụ onye na ego ekenere m wee na-ekenekwazị Odezụọha Dangote ndị Igbo anyị kenerefa anyị sịfa nnọọ ọ bụ ndị anyị ga-afụ na fe ejego na tebụl ma ife etu esi eme ife unu ya agba m aka ọkwa ahụ ọfụ ka anyị nọ ehe ịma na agụ si ndị Igbo si na agụ nwere nchekwube ada egbu agụ nwere nchekwube ọ da egbu nne m ihe achọrọ m ihe o kwesịrị eze nye m igwe eji ekwu okwu ka nye ụmụada ọ gịnị dị ife a o kwesịrị eze nye m igwe eji ekwu okwu o nwere ihe iji eme ebe ahụ ị nọ ijikwa ebe azụ unu ijikwa ebe azụ unu o kwesịrị eze ụkọchukwu nke m na ndalụ nne ngwa jebezie na onye na ha eze ọfalọ nọ na tebụl eze ọfalọ ọ nọ na tebụl Chief Gibson Onyekonwu Idialọ eze ọfọ anyị kenere ya anyị si nnọọ nkịtị agbara dike ekenere m ụnụ ndị na-anụ ọnụ fa bụ ụmụada ka ị na-anụ ọnụ fa iyi apịa ụta omere music enego m anya na gate wee fụ ndị ụmụ akwụkwọ na ndị nkụzi kedu ndị na-ekwu maka fa St. Paul's Northern Primary School ebe mama anyị bụ headmiss mgbe mbụ fa bụ agbati nkwụ wee na-abata ọ bụ na ị na-anya n'ihu ebe anyị ga-afụ ndị na-ekwu
and then St. Paul's Northern Primary School. Ebe mama anyị bụrụ headmates. Mbembo. Anyị kenere fa anyị sifa nnọọ. Ọ bụ na ị na-anya na tebụl ị ga-afụ ndị na-ekwu. Fa abataligo fa nọ na tebụl. Ụmụada na-akụ egwu a ka ọ daa ada. Izoloke ma aṅụrụ ndụ izoloke onye na-eme mma izoloke me. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Organal. St. Paul's Northern Primary School. Fano n'etiti anyị Oriakụ Omechi Igbo. Ekenere gị. Wee kene Ada si akpọ ego na ndị ọzọ. Anyị si unu daalụ. Fe jego na tebụl mee ife etu esi eme ife. Wee sị ụmụ mama anyị fe ebe nwena. Fa jisi ike, fa jide obi aka. Anyị kenere fa, anyị si fa daalụ. Fa na-aga ka fa were oche ka enefe ọrụ maka fa nwanego. Hallelujah. St. Paul's Northern Primary School. Anyị si unu daalụ. Ọ dịla ofere. Praise the Lord. Hallelujah. Hallelujah. Amen. Imara na Jesus beze menu ya. Onyama imala na eze kobo menu ya onyama. Makosa. Ayabu yabwa. Kayaku yako. Menu ya onyama imara na eze kobo menu ya onyama. Ebuche, ọkụ igwere m nkwa, ọgịnịzi. Nwamba achụ. Ọ mbịaba abịaba ka mbịaba na-abịaba. Ka ọha na-eweta ha onwe ya, nke a dị mma, nke a dị mma. Ei! Tagosa. Onye ka m a na-akọrọ, ịmakwarịrị ya na-egbu m. Ana m ekubikwa. Ei! Ụmụada na-agụ. No dull moment. No dull moment. Aka na-ekene nri aka ji ọfọ. Aka ji ọfọ obodo a. Nya bụ aka ji ọfọ alọ. Ekenere m ya. Asị m ya daalụ. Nwa kwesịrị eze. Ekenere gị. Ịgbabakwara m aka tata. Onye ka m ma akọrọ? Onye si gị n'obi. Ịgbaba m aka etu a. 200 dịkwa mma. 100 dị mma. Jehova bụ onye ọma. Omega bụ onye ọma. Aṅụlụ ndụ bụ onye ọma. Gbanegwu onye ọma. Onye mkpapụta ụwa bụ onye ọma. Ike ịkwaba mba bụ onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Onye ọma. Jehova bụ onye ọma. Onye ọma. Onye ọma. Papa Igwe bụ onye ọma. Onye ọma. Onye ọma. Onye na-ebu agha bụ onye ọma. Meghe nọ n'ụlọ egwu. Papa anyị bụ onye ọma. Onye ọma. Onye ọma mo. Onye ọma. Onye ọma. Onye ọma mee Jehova bụ onye ọma. Onye ọma. Onye ọma. Aka na-achị mba bụ onye ọma. Onye
Enego manya na gate. Wee fọ ụmụ dị ana mụzụ ekwe nnefa ga-eje n'igwe. Kadụ ndị ekwu maka fa. Ụmụ dị ana amajiri. Ya bụ ụmụ Chinwoke. Bennakwe na-agbọ. Faji nwayọọ nwayọọ wee na-abata. Ụmụ dị ana mụzụ ekwe nnefa afa ga-eje n'igwe. Ezinụlọ Bennakwe na-abatazi nwayọọ nwayọọ. Ụmụ dị ana mụzụ ekwu nnefa ga-eje n'igwe. Anyị na-ekene fa, anyị na-asị fa nnọọ. Anyị na-ekene fa, anyị na-asị fa daalụ. Ọ bụ na ị na-anya ị ga-afụ na fa bụ akpati nkwọ wee na-abata. Ụmụ ebe na-atụ a ga-akwakwo. Anyị gwara onye na anyị ama akwa. Anyị gwara onye. Ụmụ dị anọ nọ na tebụl na-eme ife etu esi eme ife. Anyị gwara onye. Anyị gwara onye na anyị ama akwa. Anyị gwara onye kwe na-egwu. Anyị gwara onye na anyị ama akwa. Enego m anya wee fụ ezinụlọ be Udezika and family. Udezika and family. N'ibe na-abụọ ọrụ ụkwụ. Babatabago. Nnekwe ọnụ nwa ọbụbụ mmadụ. Onye ka m na-ekwu maka ya? O. Hey! Nnukwu mmadụ. Ezigbo ọnụ selọgụ. Ekenela gị asị gị nnọọ. Ọ batalugo. Afụ nwa echeta nna Chiedu. Nwa ọnụ selọgụ. Anyị kenere gị, anyị sị gị nnọọ. Wee na-ekenezizi Udezika and family. N'ibe na bọọlụ ụkwụ fabatago. Anyị na-ekene fa, anyị na-asị fa nnọọ. Ọ bụ na ị na-anya ị ga-afụ na fa bụ aka abati nkwụ wee jide nnukwu ngwugwu ada agba afa maka ndị weta ya. Ịma na obodo adịghị mma. Wee na-asị ka fa si ezinụlọ a fa jisi ike. Anyị kenere fa, anyị sị fa nnọọ. Ọ bụ na ị na-anya ị ga-afụ ụmụ dị anị ka fa nọ na tebụl na-eme ife etu esi eme ife. Onye ndị ka m na-ekwu maka ya? Nnakwe and family. Anyị kenere ụnụ, anyị so ụnụ nnọọ. Ụmụ dị anị amajiri fa abatalugo. Anyị sị fa nnọọ. Ị na-anya ị ga-afụ na fa na-akwado ka fa ga were oche mgbe na-etetekwa afa naanị ngwụkọ tebụl na-abụ. Ofu n'ime ofu na mpụta, ije na nke ime, ije na nke mpụta, ịma na ife a ga-eje eje zue gbọ. Ka m kenesịrị ma nabatasịa Nnakwe and family. Ana m akwado ka nnabata Udezika and family n'ibe na bọọlụ ụkwụ. Anyị na-ekene fa, anyị na-asị fa nnọọ. Fa batakwugo. Anyị sị fa daalụ. Onye dị ọgọ onwe nwanne. Ọdụnukwe. Ọnwụ ịjọka. Udezika and family n'ibe na bọọlụ ụkwụ. Anyị kenere ụnụ, anyị sị ụnụ nnọọ. Ọ na-ewute m na nwa ezigbo mmadụ ana. Ọ na-ewute anyị na nwa ezigbo mmadụ ana. Ọ na-ewute anyị na nwa ezigbo mmadụ ana. Onye dị ọgọ ka anyị yọba Chukwu ka ndị ọgọ ka ndị ọgọ ka nwe nwanne ka anyị yọba Olisa ka anyị dị ọgọ onye dịkwa ọgọ nwee nwanne onye dị ọgọ yọba Chukwu ka ịdị ọgọ ka ịdị ọgọ ka inwe nwanne yọba Olisa ka ịdị ọgọ
onye dịkwa ọgọ onwe nwanne ịdịkwa ọgọ ma dịkwa ọgọ onye dị ọgọ onye dị ọgọ onye dị ọgọ onye dị ọgọ si n'ife wa ma na anyị nwa ama ife wa nwere anyị nwa nwelịa ebe wa jele anyị nwa jelịa si n'ife wa ma na anyị nwa ama onye dị ọgọ onye dị ọgọ onye dị ọgọ onye dị ọgọ aka na-ekenelele Udezika family n'ebe na-abọrọ ukwu ndị awele ejule baka nọ na tebụl na-eme ife etu esi eme ife ụmụdị mma nọ n'ebe na-atọ anyị na-ekenefe anyị na-asịfa darụ nwanne m ihe ahapụzi ihe etu a ka ọ na-eku n'isi butukwuo ya ebutue ama nna nọ na AC nọ n'ebe na-atọ gbakosa bịa ka ịnyara AC ebe na-atọ ka ọ na-eku n'isi Udezika family enegoro m anya wee fụ ezi nwanụ selago ka ọ nọ na tebụl anyị kenere gị anyị sị gị darụ onye ka m na-ekwu maka ya afọ nwa echeta nna Chinedu ọnụ selago ọgbụgbụ mmadụ Udezika family na-agazi ka fa were oche ka ị na-efe ọrụ maka fa nwanego n'aha ọfụ a mama ya ọ na-adị mma etu a ei ka nwee nchekwube na agụ nwere nchekwube ada egbu Udezika family fa na-aga ka fa were oche ka ị na-efe ọrụ maka fa nwanego anyị na-ekenefe anyị na-asị fa darụ aka na-ekeneliri oo ekelere gị asị m ya darụ ọ na-ewute anya na nwa ezigbo mmadụ ana ị na-agba ọsọ ịgbaba n'ime once a chairman is always a chairman my own chairman ekelere gị chairman Okechukwu Ọkpara ala nsaka ọ na-ewute anyị na nwa ezigbo mmadụ ana ọ na-ewute anyị na nwa ezigbo mmadụ ana ọ na-ewute m na nwa ezigbo mmadụ ana wadikwa ọganya dịkwa ọgọ si n'ife wa nwere Chief Otigba ekenere gị ebe wa jele asị gị deme darụ nego my brother ezi nwa egwu ọnwụ ekenere gị happy new year ọkwa nọ m ebe a na-eche yes ekenego m ekenere gị nna nye metụsa n'ugwu n'obi ka nso ogu n'azụ onye awọ ajụ nwanne ya onye nwere ọ na-ebe nye nwazie prince nke anyị aghọtazi m nke ahụ ọfụ a ọ ka o si wee dị oju na-eme ọgọ ọgụ unu kwere m nkwa anọkọ m ebe a Dangote ndị Igbo hei alịrị ya egbukwa m ọgwụ mbọ ka m na-agba ọya ka mma na njebere ochi takusa ekelere m ụnụ hei na-egbo mmadụ elili nwanne nwere mbetọ elili nwanne ọ mechie ọnụ ei na-enu m ebe a na-eme ebe a gasịa na ana ọha bụ mmadụ taa afụfụ kpata ego ọtakwa afụfụ rie ya takusa onye ka m ma akọrọ ezigbo eze nwa afọ mbọ ka m na-agba ọbara nwanne ọbara nwanne ọbara nwanne ọbara nwanne ọbara nwanne
elili nwanne elili nwanne elili nwanne elili nwanne ọbara nwanne nwere mficha ọbara nwanne elili nwanne elili nwanne onye ajụ nwanne ya onye ajụ nwanne ya onye nzuzu ajụ nwanne ya onye nwere ọ na-ebe enye nwazie elili nwanne elili nwanne ọbara nwanne nwanne elili nwanne elili nwanne Kajo. Ya so jide na egwu a jide na ya onye je mbụ igwe ilu aka akpalighị o yes o jide na ya oche ekwe tibe egwu na ana m abịa tibe egwu onye gasị ọyali ya n'ife dị mma Professor ebe na-atọ Mbekwe. ife dị mma Retired but not tired. na-atọ. Ekenelenge. onye gasị ọyali ya Prince onye Kedizie. gasị ọyali ya gbara dị mma nọ n'ebe Egbuo nke na-atọ. nwa. ụmụ dị mma nọ n'ebe na-atọ ndị mara ife nọ n'ebe na-atọ ndị walanya nọ n'ebe na-atọ ndị jere ife nọ n'ebe na-atọ ndị mara ife nọ n'ebe na-atọ ndị ma akwụkwọ nọ n'ebe na-atọ ndị ji ego nọ n'ebe na-atọ ijele nwanyị ịkwọ n'ebe na-atọ Chika kwọ n'ebe na-atọ Ifeọma kwọ n'ebe na-atọ Esta kwọ n'ebe na-atọ ijele nwanyị ọkwọ n'ebe na-atọ omenwa kwọ n'ebe na-atọ Ebuche. akwa kwọ n'ebe na-atọ Once a chairman is always a chairman. onye gasị ọyalịa Okay, Chukwu Akpala. Former chairman. Mbabu Mosh. ndị dị mma nọ n'ebe na-atọ ụmụ dị mma nọ n'ebe na-atọ ndị malụ mma nọ n'ebe na-atọ ndị mụ ife nọ n'ebe na-atọ ndị jeleje nọ n'ebe na-atọ jideni ya onye gasị ọyalị agbala dị mma nọ n'ebe na-atọ ndị mara ife nọ n'ebe na-atọ Enego manya na gate. ndị nwere ego nọ n'ebe na-atọ Wherever is the name no be feka. ndị jeleje nọ Emagwo no na-atọ. ndi nna m ochie. Ifeka and family. Namba boom. No more room ide. Anyị na-eke nọ na anyị na-asụ unu nnọọ. Were nụ nwa ya ka unu baa n'onyonyo. Ifeka and family. Ka m na-ekwu maka fa. Anyị na-ekene unu, anyị na-asụ unu nnọọ. Fa bụ abati nkwụ wee na-abata. Ka fa sị ezinụlọ a fa jisi ike. Anyị na-ekene unu, anyị na-asụ unu nnọọ. Aka God. Ifeka and family nọ na tebụl.
Emmanuel Ifeka and family. Anyị na-ekene na anyị na-asụ unu nnọọ. Enwe biele enwe bielu na-enue anyị gwara onye na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa kwee na egwu anyị gwara onye na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa unu gwara ụwa na unu amakwa anyị gwara onye na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa anyị gwara ụwa na anyị amakwa unu gwara ụwa na unu amakwa anyị gwara onye na anyị amakwa ebe na-atọ biko kwaba nne gị anyị gwara ụwa na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa unu gwara ụwa na unu amakwa unu gwara ụwa na unu amakwa anyị gwara onye na anyị Inyom ụmụ osimiri nọ ndidi ka ụmụada mesịa. anyị gwara ụwa na anyị amakwa anyị gwara onye na anyị amakwa jideni ya o hayo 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 azọ dị n'osimiri biko binite n'elu ụwa ka ili ego ọnụ dị n'ụwa ga-eligwe ife dị mma onye nọsịa n'ụwa na ọ ga-ana na hayo hayo Enego m anya na geeti ebe a wee fụ ezinụlọ bụ eze wụzie. Mr. Silas ewuze wụzie and family. Na-adazi anị ya na ụmụnne ya. Vasokọla ọnụ wee nabata eze wụzie and family. Anyị so unu nnọọ. Eze wụzie and family ka m na-ekwu maka fa. onye ajụ nwanne ya nwanne na-asụ ụsọ onye awọbịa ajụ nwanne ya onye enweghị ọ na-ebe nye nwazi elili nwanne Eze wụzie and family. Anyị kenere ụnụ anyị so unu nnọọ. Fa bụ akpati nkwụ wee bata. elili nwanne Eze wụzie and family. Anyị na-ekene fa anyị na-asị fa daalụ. nwa na-ekwe n'ibụkwanụ nwa ezi mmadụ gwa m ifi ji awa arụ iji dịka ndị oyibo onye bụ nwa ezi mmadụ onye bụ Afụrụkwe nke anyị. onye bụ nwa ezi mmadụ Hey! Na-ekwenụ nnukwu mmadụ nwa na-amụrụ ọla. Ozu na South Africa. Nkịtị abalị dike. Hey! Nwa na-amụrụ ọla nke anyị ọkpụkpụ mmadụ. Ọ batalugo. Akwụrụ lara alalụ ọnụọnụ nkịtị mmadụ na-aka ibi ya. Eze wụzie and family. Anyị kenere ụnụ. Kedu onye ga-aza afọ unu na tebụl nke m? Ezinụlọ bụ eze wụzie. Onye ga-aza afọ unu na tebụl nke m? Nna m itiri aka n'akpa. Ana m eso n'azụ. Ana m eso n'azụ. Nwa na-amụrụ ọla abatalugo. Nkịtị agbara dike. Anyị kenere ya. Ọkpụkpụ mmadụ. Ozu na South Africa. O ji unu eme ọgọ. Ekenere gị.
asị gị daalụ ekenego nwa na mụrụ ọla ekene m ya asị m ya daalụ onye bụ nwa ezi mmadụ onye bụ nwa ezi mmadụ chialedi anyị bụkwanụ nwa ezi mmadụ prezidenti anyị bụkwanụ nwa ezi mmadụ chialedi gwa m ife iji awa arụ iji dị ka ndị aka na-ekenere nwa na mụrụ ọla a na-ekwu ọ na-ewepụta nnukwu ngwugwu wee na-asị ezinụlọ a fajisi ike ebe ka isi pụta isi azụ ụlọ ei prince ebe ka isi fọchapụta ya otekwana ọ dịzikwa ka Mr. Imo ei a ga na-ekenere nwa na mụrụ ọla ekenere m ya ezigbo nkịtị agba dike asị m ya daalụ o tego na tebụl wee mee ife etu esi eme ife wee na-ekene ya wee na-asị ada eme daalụ ụmụọda unu gụa unu echerụ ka ndị ọzọ gụa unu gụa unu echerụ ka ndị ọzọ gụa onye ga-agwụ mmadụ anyị na-ana ama ahabaghị ijele nwaanyị na-ana ama ujom oyiri di ya na-ana ama ujom chioma aka igwe na-ana ama ujom nwa na mụrụ ọla nke anyị ọ nọkwa na geeti na-eche ma krismas ma new year ei afụla gị mgbe na ife ga-eri abịa ọ bụrụzia gịnị ọ bụrụ gịnị gwa na mụrụ ọla ama niile ebe m gara ebu ide eme m mmanye ọgwụ oke agbata obi nnukwu agbata obi ọkwọ kwuru ya ekwu ekwuru m ya ekwu ekenego nwa na mụrụ ọla ekenere gị asị gị daalụ ọda aba aha ga-esibe ọda aba aha eme gịnị esibe prince ọkwa efu ka anyị si eme ya ka anyị jiri nwayọọ nwayọọ na-aga were nwayọọ na-aga nye na 5 mgbede anyị akwaga ebe ọzọ anụm nke a anụghọm nke a nsogbu adịghị jikwa mma akwawara gị ọfụma enweghị m problem ife na-enwedewe problem bụ ịbịa na steji m were ego maka na mụ na ya adịghị mma mana ọ bụrụ ma mụ nwe ịbịa na nke gị aka m adịghị ya isi ngwa ga-agwa gị ụmụada biko unu gụa unu echerụ ka ndị ọzọ gụa amakwa nnọọ nwanne unu nwụrụ nwunye m ọma na-ana m ujom ịmafụzi m na-ana m ujom ijele nwaanyị na-ana m ujom ijele nwaanyị na-ana m ujom na-ana m ujom na-ana m ujom arụka akwa na-ana m ujom na-ana m ujom chere ka m bụrụ ya bụ biko na-ana m ujom na-ana m ujom ebe njelije asọgbugo m ujom ọma ebe njelije asọgbugo m ka m ghara ịgba afa ka m ghara ịgba afa ama niile ebe ime m gara ebuye ihe emenya mmụ ya ebe na-atọ anyị Ogonwobi na anyị anwago na Chineji o anama ewe ụmụ ebe na-atọ ka ọ dị n'oge ọzọ na anyị ga-afụ anama ụmụ ebe na-atọ ka ọ dị n'oge ọzọ na anyị ga-afụ inyo mu mochi wale no microphone
Enego manya wefu ndị ọgọ anyị ka fa na-abata nwayọọ nwayọọ. Fa bụ nnukwu efi dị ndụ wee na-abata. Eze ọha mmakụ. Fa abatabago. Fa bụ nnukwu egwu wee na-abata. Anyị na-ekele fa anyị na-asụfa nnọọ. Anyị emeghị nkụziri. Ndị ọgọ anyị nọ n'ọgbọ from Enugu State. Welụnụ nwayọọ, welụnụ nwayọọ. Kedu ndị na-abịa ife a? A na-ekwugo m anya wee fụ Jesus Anointed Assemble from Alo London. Fa abatago, fa bụ abata nkwụ wee na-abata. Anyị na-ekele fa anyị na-asụfa nnọọ fa na-aga na tebụl ka fa mee ife etu esi eme ife. Anyị so unu daalụ. Jesus Anointed Assemble. Anyị si fa daalụ. Enego m anya wee fụ ndị ogwo okwudiri. Jesus Anointed Assemble. Fano na tebụl na-eme ife etu esi eme ife. Ọ bụ na ị na-anya ị ga-afụ ndị ọgọ anyị ndị ọgọ okwudiri fano na tebụl. Anyị na-ekele ife anyị na-asịfa nnọọ. Efọm mmakụ. Anyị na-ekele ife anyị na-asịfa nnọọ. Fa bụ nnukwu egwu wee bata wee kpụrụ nnukwu efi dị ndụ. Fano n'ọgbọ na-eme ife etu esi eme ife akwa na ada. Anyị sị unu nnọọ. Ọ bụ na ị na-anya n'ọgbọ. Ọ bụ na ị na-anya n'ọgbọ ị ga-afụ ndị na-ekwu maka fa. Akwa anyị kpara ya akpa. Anyị kpara ya akpa. Nye m ya ozugbo nwa ozuwa. Nke taata abụrụkwa nke etu a. Nwa ozuwa emena etu a na ọ dịkwa mma. Ọ ka ọ dị. Ana m akwado ka nnabata ndị ọkpụkpụ mmadụ. Kedu ndị na-ekwu maka fa? Ekelego m ọkpụkpụ mmadụ. Ngozi Ojukwu. Ndị ọgọ anyị ka m na-ekwu maka fa abatarago nwayọọ nwayọọ. Ezinụlọ bụ eze anwụ ka m na-ekwu maka fa. From Nsugbe. Anyị na-ekele fa anyị na-asị fa nnọọ. Fa bụ nnukwu egwu wee na-abata. Ekelego m ọkpụkpụ mmadụ. Dọkịta Emeka eze anwụ. Ekelego m dọkịta Dan eze anwụ. Ekelego m dọkịta Achike eze anwụ.
wee na-ekenezi Dr. Chinweze Eze Anwụ. Onye ka na-ekwu maka ya ọkpụkpụ mmadụ Odu na Nsugbe ekenere gị the title man. Hey, ọdaba aha ga-esibe Eze Anwụ family ndị ọgọ anyị fa batalugo anyị na-ekenefe anyị na asụfa daalụ o kwesịrị eze. Ndị ọgọ anyị nọ n'ọgbọ. Ndị a bụ ndị dị Ngozi Ojukwu Enendụ fa batago fa nọ n'ọgbọ na-eme ife etu esi eme ife. Anyị na-ekene fa anyị na-asịfa daalụ anyị na-asịfa nnọọ. Anyị ka na-ekenele ndị ọgọ anyị. Aka na-ekenelele ndị ọgọ anyị from Eziahụ Makọ. Ekenere m fa ka nọ na tebụl na-eme ife etu esi eme ife. Anyị na-asụ unu daalụ. Aka Godo na-ekwe na Ogenalọ Chief Emmanuel Ojekwe Ogene ndị eze ekenere gị asị gị nnọọ. Ewuziam family n'Eziahụ Makọ anyị na-ekene ụnụ anyị na-asụ unu daalụ. Akụ na-adị n'ọgbọ Eze Anwụ family fa nọ n'ọgbọ ndị ọgọ anyị from Nsugbe anyị na-ekene ụnụ anyị na-asụ unu nnọọ anyị na-asụ unu daalụ. Eze Anwụ family na Nsugbe anyị na-ekene fa anyị na-asụ fa daalụ anyị na-asụ unu deme daalụ. Aka na-ekenele ọkpụkpụ mmadụ Odu na Nsugbe ekenele gị. Enego m anya wee ọkpụkpụ mmadụ Dr. Emeka Eze Anwụ na Nsugbe. Ọ nọ n'ọgbọ na-eri ego ka ochie moto. Ọ nọ n'ọgbọ na-eme ife etu esi eme ife. O kwesịrị eze abịa o kwesịrị eze abịa o kwesịrị eze abịa mbabụ ụmụ ochi abịa. Babụ nnukwu egwu wee na-abata bụrụ abata nkwụ jiri nnukwu efi wee na-abata. Anyị na-ekene ụnụ anyị na-asụ ụnụ nnọọ Akijo anọkwa m ebe a. Ọ bụrụ na ị na-anya n'ọgbọ ị ga-afụ ndị na-ekwu maka fa. Emmanuel Ojukwu nọnyere anyị Ojekwe Chief Ogene ndị Alọ Ogene ndị eze anọ na gate. Ogene ndị eze Oku City Takusa na-eme daalụ
O jego na tebụl ma ife etu esi eme ife. Ụmụ njem mgbe abatalugo. Ọ bụ na ị na-anya na gate. Ị na-anya na ọgbọ ị ga-afụ ndị nnekwu, ọgba achanwego, ọgba agbanwego. Iyefe. Ibu na-eyi ekwubi ya n'isi nke ọ na-efe. Ka nọ na AC. Ọ kwesịrị eze family. Faji nnukwu efi dị ndụ. Wee na-abata. Faji nnukwu efi dị ndụ. Wee na-abata. Ekene gọmezi nọ n'ụbọ yudo. Faso wee bịa. Anyị si udu muda eme darụ. Eze nọ n'ụbọ bijama. Anyị si unu darụ. Ọ bụ na ị na-anya n'ọgbọ, ị ga-afụ o kwesịrị eze family. Ọgbọ juru eju, ọgbọ juru eju. Adaka Igwe, ekenere gị. Eze Nwa family. Na Nsugbe, Faka nọ n'ọgbọ. Na-eme ife etu esi eme ife, anyị na-ekene ụnụ, anyị na-asụ ụnụ darụ. Akụ ka na-ada n'ọgbọ. Ndị ọgọ anyị nọ n'ọgbọ. Papilo, you're welcome. Alo 1 to 12. Ene gomanya wefu ndị nna ochie. Fọmọlụ ukwu ka fa na fa bata nwayọ nwayọ. Ụmụazụ Kindred. Ụmụazụ Kindred. Ụmụ Ekpaagụ family. Anyị kenere ụnụ. Anyị so ụnụ nnọọ. Ị na-anya ị ga-afụ na fa bụ abate nkwụ abate nkwụ.
ndị nna ochie ka m na-ekwu maka fa abatalugo ị na-anya n'elu m ebe anyị ga-afụ ndị na-ekwu maka fa n'ibe anya ọrụ ukwu ụmụagụ kindred ụmụazụ kindred ụmụ Ekpeagụ family n'ibe anya ọrụ ukwu fa abatago anyị na-ekene fa anyị na-asị fa nnọọ ọ bụ na ị na-anya ị ga-afụ na afọ bụ akpati nkwọ wee na-abata aka na-ekenelere ezinụlọ bụ eze anwụ efọm Nsugbe ndị ọgọ anyị ekenego dọkịta Emeka eze anwụ ekenere m ya ọkpụkpụ mmadụ akwụkwọ na-akwụrụ lalalụ ọnụ nkịtị mmadụ na-aka ibia ọ na-abụ afọ dị mkpa afọ gwogwo ime ya afọ ọdụm eme gịnị afọ ife ọdụdụ takiosa ọdaba aha ga-esibe ekenego dọkịta wee kene odu anyị kenere ụnụ anyị so unu daalụ fa na-aga ka fa jee were oche ka e na-efe ọrụ maka fa nwanego akwụrụ lalalụ ife dị iche na kapta bi na ọ bụ efizọn nna m ya gbaba m aka n'ọrụ a ei Okwazileza family Mbabu Mosh Faka nọ na tebụl na-eme ife etu esi eme ife Kajo daalụ ọ bụrụ na ị na-anya n'ọgbọ ị ga-afụ ndị nna ochie Faka nọ n'ọgbọ ụmụ Ekpeagụ family n'ibe anya ọrụ ukwu na ụmụazụ kindred n'ọrụ ukwu ndị nna ochie anyị na-ekene na anyị na-asị unu daalụ ezi nwanna kwe onye ọja ekenere gị daalụ isi kwara ugo daalụ woman leader Oriakụ Nkịtị agbara dike Okwazileza family ka nọ n'ọgbọ Adazi agba ego ekenere gị daalụ ndị nna ochie erugo na tebụl anyị na-ekene fa anyị na-asị fa daalụ ụmụ Ekpeagụ family n'ebe anyị ọrụ ukwu ụmụazụ kindred anyị kenere ụnụ anyị so unu daalụ fa na-abịa ka fasị enwe dị ya na fa anya jee nke ọma Edobi
Honorable Nweze Debego Ọbachawa ka ọgbama ọgụgụ onye ka mma akọrọ hapụ ya aka ọgụnị dị ife a Mr. Imo aka na-ekene ndị nna ochie ndị nọ n'ochie anyị na-ekene ụnụ anyị na-asị ụnụ darụ ndị nkwa grupu chere ụnụ ka ndị ọzọ tie ndị nna ochie fa na-akwadobe ka fa gaji ewere oche ka ndị afọ ọrụ maka fa nwanego anyị na-ekene fa anyị na-asị fa darụ ụnụ mana ọ na-enwe tebụl na abụọ ofu n'ime ofu na mpụta onye ga-aza afọ unu na nke m na tebụl nke m kedu onye ga-aza afa ndị nna ochie na tebụl nke m ka ọ dị ka ife kwuru ka a na-eme mmadụ na-abụ mmadụ ịtọ ọ dị mma ehe nke a dị mma thank you sir ei nna agụ na agụ ọ baghị uru ịta afụfụ kpata ego ịtafa afụfụ rie ya ehe etu a dị mma etu a dị mma ei ọ gakwusie ei onye ka m ma akọrọ nna enezi n'anya na akpa m ị na-ene anya na akpa m ndị nna ochie ka nsozi ana ndị ọrụ okwu asị m unu na-emeda anụ unu naruo unu ekenere m ASP Umeji si na na nkenerie ịtụrụ ya n'ana Chief Egwuanwụ ekenere gị Oriakụ Uganze ekenere gị Ada Ngige asị gị nnọọ ndị nkwa grupu unu kụọ unu akwụsị ka onye ọzọ kụọ anyị ekego ọrụ kịta kụọ ya nwa obere oge
All right, each. Mama ya ngologo. Aina si. Kamprobi mama. Mama gura okwa fuma okwa Marjorie, right? Marjorie, is that the name? Is it? All right. Oleako Juku,
Ana sika mkrobi ozuri kene ndokwa. Aye kene ndokwa group. Dalon. Omunai. Aga gazulona. Mako ojiwaya daluaru. Ojiwaya de meluaru. Ojiwaya daluaru no amo. Iba. Onyeze. Ezigbote onye ide mmiri ọkaka na-abatete nke anyị. Ojiwaya dalu ọrụ, ojiwaya demelu ọrụ, ojiwaya dalu ọrụ n'ụwa mụ. Ịnụrụ? Ojiwaya dalu ọrụ, ojiwaya demelu ọrụ, ojiwaya dalu ọrụ n'ụwa mụ. Ebe ọ dịkwa pasị bụ nye envelope na feedback. Onye nwere ife ya nye m, onye nwere ntị ya nye n'ụmụ, ojiwaya daru ọrụ n'ụmụ, ojiwaya demelụ ọrụ, ojiwaya demelụ ọrụ, ojiwaya daru ọrụ n'ụmụ. Inukwale, ojiwaya dalu ọrụ, ojiwaya demelu ọrụ, ojiwaya dalu ọrụ n'ụmụ. Ekwulu gịnị, ojiwaya dalu ọrụ, ojiwaya demelu ọrụ, ojiwaya dalu ọrụ n'ụmụ. Ewele Ijenu Wamaka. Yes. Pesi. Ice. Imamunya wakanjeje. Webata nobi ala London. Umembatali obolobe ndi bochukwu enendo kame babati na kwamozu ke mamani ulele akwani ezine no nalimo ele akomachi no nalimo chukwu kiko kwa kiwetala kiwele kwele owa bụ onye mere ike ya nọ na Enuwa onye mere ike ya na ma nke bụ eziokwu ojiwaya demelụ alụmatata onye nwere ife ụwa nwayọ ojiwaya omebe ụwa onye soro ife ụwa n'ike soro ya n'ike na ezi na-ewelu ụwa nwayọ tupu ọ naba mmụọ ụmụ ụwa ka n'iwelu nwayọ maka gịnị ojiwaya na-emelụ alụ matata ojiwaya dalu arụ n'ụwa mụ ịnụrụ ya ojiwaya dalu arụ ojiwaya na-emelụ arụ ojiwaya dalu arụ n'ụwa mụ ịnụrụ ya ojiwaya dalu arụ ojiwaya na-emelụ arụ ojiwaya dalu arụ n'ụwa mụ. Ice. Lene kweche ọzọ nkata na-ekene mi odowu nwere ibu basịrị gị nnọọ onye amasị m ọya dịrị gị mma ọkwa na akwa mozu nke ezi nne ka bịala abịa ọzọ nkata nnọọ eze kweche onye amanyị sịrị gị nnọọ ọgaranya
Ojiwaya dalu aru no amo. Ojiwaya dalu aru. Ojiwaya de melu aru. Ojiwaya dalu aru no amo. Hey, Ojiwaya dalu aru. Ojiwaya de melu aru. Ojiwaya dalu aru no amo. Nyamioso. Ojiwaya dalu aru. Ojiwaya de melu aru. Ojiwaya Teddy Quadafe Jeremy Jomi Jo Ewelia Why wanna so Teddy Quadafe Jeremy Jomi Jo Lena son kata Ogalaya Aga maladi lo felita Akwenye wego wibu Ekene kene limla lagyo Osodi eme Ewelia Selep Nice Teddy Quadafe Jeremy Jomi Jo Yeah right Teddy Quadafe Jeremy Jomi Jo Teddy Quadafe Jeremy Jomi Jo Teddy Quadafe Jeremy Jomi Kasa Kasa Jeremy Jomi Kasa Kasa Jomi Jo Ewelia Ice Eba Yes Idanu wana bolili Oje meri Kenya now Wane makwinanu Idanu wana bolili Oim Inanu Wezu done kuoku Inanu Yes na nabago oi Esibo mama nabago mama ino nalemo Olosalo ya we nabao Okwabialu anya We nabali kesi no no siya Webu na kuko Chukwa kikenya wetalo Ne kwano no welu kwana Iyoloyi You know one of Maria when the Melike Yana Dalo. You put me in a high under. I can hear myself more now. Yes, Dalo, better. You know what the Melike Yana. On your Melike Yana, you know. Kaina bata bishop anyi Ogwa kina loloyi Ndogu gweze debego Agana mokula ni chuku na higher level I select no Yono wa mabio Onye melike nyona Melike nyona Oimu Ononu wa masapu aru Ononu wa masapu obi Ivonye mele mbodi ndo Kageji cheta ya mongwa Enokwale Hezudo ne kuku Oimu Ice Teddy Quadafe Jeremy Jomi Jo
Teddy Quadava, Jeremy, Jeremy, just man, is what I know. Teddy Quadava, Jeremy, Jeremy, oh, yeah, got you money. Teddy Quadava, Jeremy, Jeremy, Kassa, Jeremy, Kassa, Jeremy, Eba. I wanna see the man on the Kono Kalobi, no mama na kwasi wunya uno. Nkongo bia libele. Ni jenu wabonye melike yo now. Amejala gobe mo, amejala gobe chuku. Kami ife bucho lisa, kwambi emekalisi. Elani. Pese. Ice. Edi kwansa, baby. Edi kwansa, baby. Edi kwansa, baby. Isu kamana neji, biaho, edi kwansa. Edi kwansa, baby. Edi kwansa, baby. Edi kwansa, baby. Isu kamana neji, biaho, edi kwansa. Edi kwansa, baby. Edi kwansa, baby. Edi kwansa, baby. Isu kamana neji, biaho, baby. Aya. Iba. Ewo. Mamondo Kamkolubia. Yesu do monya nasa. Yesu do na baluku. Yesu do nyamwe neti se wika. Lesano mono kwa mungu nomo. Yesu momo sindo bibiwa. Lesane mamudo nukona aro. Enokwalea. Okwa mudo nuna lualum. Wanya na sokuna boy. Yesu do mwenye ndobie. Lesane mamudo kamune chiebe. No people dibelendo. Yesu neno nalinumwa. Hani webya kaniponyele yubi basu. Kosolo bulanya di bendimwa. Hanya na dudu wane biluwai. Ice. Wati ebonya dolanya. Igwe ni nega jenuzuo. Inokwalea. Only but one day. Ifani na rio chuku. Na kwano kisi wekaru. Kisi wekaru. Udogwa hubaleza amana. Udogwa na Cameroon. Udogwa na Cameroon. Ogale. Wena masili gina. Iba. Edi kwanza. Edi kwanza. Bio bio. Edi kwanza. Bio bio.
eluigwe nsọ bịa bịa izu ka mma na nneji eze eluigwe nsọ ịgba onye isi pawa izu ka mma na nneji bịa bịa ịgba nwana mụrụ ọra onye isi nnọọ Lena hụbara ama ezigbote onye obodo hey ahụbara ama agara ice asị na aga mala dị lofele ma chacha Lena ezigbo nwa agụ ọgaranya odogwu Chukwu mezi ụmụnwa numekene ezudo na nnobi na-ekwunyelu nnu si n'ọnụ bụ ndị odogwu ndị ọgaranya ndị amanda lọ London obodo na-emesivi ike obodo Jamaica na Idemmili South obodo Saniva na-alụgo ịnụkwara ya n'anya bụ obodo ka mmatali obodo London na Nigeria nnabadum na-ekene agbata obi onye bụkwanụ nwanne ya ọkwa agha ndị obi ọbụla ala ọkwa agha ala ọbụla nnobi na ala anyị bụ nwanne onye ọma ezudo onye a na-asị ekene otu old school ka m ji abịa maka na anya ga-esiwe nnọdụ ịfụkwara ya a na-eme enye ọ na-aga hei lekwanụ nnekwu mmadụ nnekwu ego ọgaranya the high chief ezuru onye nwe ego ekene yi wee sị na ọ ga-abakwali ọgaranya mmadụ ya gazie tekisa na mmadụ ka eji ama obodo Daddy Pese Eddie Kwansa Eddie Kwansa Eddie Kwansa Eddie Kwansa Izu Gamana Neju Bi Eddie Kwansa Eddie Kwansa Eddie Kwansa go to Biafra now Eddie Kwansa Bi Izu Gamana Neju Iba Ewele Abu mụ onye na-alụ ọlụ a ịgba ndị eze ka anyị na-alụ ka aja kene n'ezi ọkwụ m Okwuluọra eze na-ebughị n'afọ nke izizi na ala London ezigbote onye nke m lezie naanị ka anyị nọ na-atụrụ aka anyị n'ime sizin abụ ụfọdụ si na ọrụ adịrọ ma na enwere ndị Chukwu gọziri fa na-egoli isoro ofu onye anyị na-eli ọ bụ mụ na onye na-etiri ọbịbịa
beautiful. Oh, when you marry Kenya, Nanu. Oh, when you marry Kenya, when you lolly, no, never can na mama ni no na lana. Ibani welu no kukwele. Bona na kule wachi. Hana bago neme kama. Koje no na kulo lisa. Pase. Ima. Amoni ne jendo dalu. Yesi mwenye kemui. Even nalu kinalu. Inogwale. Andi nochi. Aniga jiwa ya wega na tabanasu. Yana le manya. Fona dingo mbara na abata nikem nikem. Iyo go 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 go. Oman, ona, nataba, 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 nataba. Hey!
mkpụrụ obi ọ na-abịa na mkpụrụ obi onye na-ehu oge etu a akụ na-ada onye ka mma akọrọ na mmiri ma nwere onye na-akọrọ ede n'ụgbọ onye na-ata akpa gịnị ka m ga-eme akụrụ lala lala ọnụ nkịtị mmadụ na-aka ibia ezinụlọ bụ onye ka m na-ekwu maka fa anyị so unu deme darụ anyị so unu deme darụ ọdaba ahụ esibe onye ka family ọ bụrụ na ị na-anya n'ọgbọ ị ga-afụ na fa nọ n'ọgbọ na-eme ife etu esi eme ife na-asị ezinụlọ afọ ebe nwụna na ife menụ metụkwuru fa anyị na-ekene fa anyị na-asị fa darụ onye ka family Dr. Noble ndị ọgọ anyị akụ na-ada n'ọgbọ ezinụlọ bụ onye ka nọ n'ọgbọ na-eme ife etu esi eme ife nwa akụbụ ọganya ọ nọkwa na-eche nwa dị ana ahụbara eze ama eze nwa ụka atụ ọ ya emetụ unu n'obi ịgbabazi m aka n'ọrụ a ọkwa mbọ ka m na-agba takosa nke a dị mma nwa dị ana darụ ada omeninyo Dr. Noble na ụmụnne ya fanụ n'ọgbọ na-eme ife etu esi eme ife onye onyonyo ị na-enyo enyo na-ekwu ekwu aka na-ekenere nne nwa na-akwa nne ya jacha ike ọ nọ na-agbagharị wee sị anya jisi ike ọ kwasịa mama ọ ga-akwata ife ọma
Chibogo. Chibogo. Oh, you can family, can you come again? Faka no born me for to say me for. Anya negerva, anya nasifa daro. I can go Nukumade, the herbalist. When I can say, or Chaga Kaye, I can Elmia. I can go Mabu Made, as there is a Concaye. Oh, God, you Meleza. I can again, I'm on the gate. Damn it, Daro. And no good mother, the Quanocan Quado say. Or Daba, I guess you bear. Oh, you can family, can you come again? Or Jagan Kaye. Hey! On a book on a photo, and making it a free for the door. Or Jaga, I can the lawyer. Aboni yang we keep on boy na ha. Oh ya kakoma. Hey, tagusa. Agwe kurumieku, kurumieku. Na ha ga makan sini mo nguye, eben fulo Jaga. O Jaga dano. Okay, baganada. Okay, banada. Kadondo beba. Ezeno no boy yaka. O yaka family. Anyi na kano na anyi na so no daro. Anyi na kano no, anyi na so no daro. Anda ma no komeba, ano komeba. Ekene ko babu made, sachibuza. Ekene lange, asenge daro. Tagusa. Ekene ko sachibuza. Ekene lamia. Oh, you can family. Nagazi kafa welo check and never makafa wanego. Ani na kene fanya na sifa daro. Abu ni nanya igafo. Laugh. Wangu nobi. Also webia. Ani kanalia. Ani si adaro. The herbalist. Onokwe banada. Avenger. Ezeli si akonkaye, biaba. Oha buko no mado ta fufu bate go ta ba fufu lie ya. Ka biaba na biaba, ka igbo kwa mboye. Hey, oso ngwe ndidi ni na abia. Ngwe so no ga diri amma. The shadow. Dalo, uche baba. Ekene mono. Avenger. Asemono dalo. Wogo bude. Ibola pa. Ekene ko manaba tezino no bobiano. Our former governor. Obiano and family. And you so no. Faba Batenko, when Abata. As you know, Obiano, and you so no. Obiano and family. Can you come again?
on this very day. We'll be glad if you are here. We'll be glad if you give us your ear for us to thrill you. Kaina gado neru. Iha ni okuvno na masai ma na tunde mmanu na nti. Fana enwele agole. Watago. Nyanye nti kainya anyi okwu anyi. Konwe kenaga. Ebo doctor. The pharmacist. The lab. I can Deka. Onye dị ndụ gị tiri ugo na onye nwere nwa dị eti ugo ala. Ugo, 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 ugo. Oyo. Ewele ya. Onye dị ndụ gị tiri ugo na onye nwere nwa dị eti ugo ala. Onye dị ndụ itiri ugo na onye nwere nwa dị eti ugo ala. Ugo, ugo. Oya. Ewele ya. Pese. Nice. Anya fulu ugo ngole amaka na adi afu ugo dada. Anya fulu ugo ngole asina adi afu ugo kwada. Holy Lord balonyaku. Adali oji kwada inole ya. Oji boko sisi na nibo adako nyaku. Imakwa oji ne fulu onwe ya. Ewele onye dị ndụ itiri ugo na onye nwere nwa dị eti ugo ala. Ugo, ugo. Onye dị ndụ gị tiri ugo na onye nwere nwa dị eti ugo ala. Hoyi. Ugo, ugo. Ife mole ngubanya ngumakona warora nini inole ya. Ife mole ngubanya ngusina na warora nini inogwale ya. Imaku ife di maka na ya, ife di maka jina riochu. Ekubo jembe ngwilo nyaka mburu piani alo London. Imamona rakanja, ego mamu nyakanetio inogwale ya. Odi mnumwe bangole, odi lo fele chao. Iba. Sayadin do kitirugo, na onye nwere nwa dị tigala. Ugo, ugo. Onye dị ndụ itiri ugo na onye nwere nwa dị eti ugo ala. Imu Ugochukwu nwayọ. Ugochukwu ebe m Ugochukwu. Ugochukwu ele m Ugochukwu. Iba Ugochukwu ele m Ugochukwu. Iba Ugochukwu. Oish. Kuni e kanje kenende mona vano lendi diva. Ukafa family na ya dilima onu mekene inolea. Odogu chi bogu odogu ogalanya onu mekene. Imameje be kanje kenende mona vano. One gana tu manunti, abo nyeke mana cho.
Ndogo Muslim kanje zuto dogo zelisi ako onyamonu mekene asegwa ga mala di lovela inanu maka na ifonye nemenu nyakeji amonyobo ezelisi ako dalu odogo ezelisi ako kadi Onyamasemi adiyo enoria. Kenelo modogo ezelisi ako. Agala nyanu me kene enoria. Odogo chuku meleza imalia. Agala nyanu me kene. Aibu. Dalu. Onyaze. Oish. Iwa megenu chabo dogo gochi meleze. Onyoya adelema. Eserisi ako. Ugochi meleze mmangu na kanami. Mmangu na apu dalu. Ugo. Aga mala di lovele. Odogo onu mekene. Ugochi meleze. Neze kika bolele. Ugochi meleze gadi. Ugochi meleze gadi. Ogalanya. Ugochi meleze gadi. Ugochugo meleze. Ugochi meleze nekenemi. Ugochi meleze gadi. Ogalanya dalu. Ugochi meleze gadi. Ugochi meleze yadi. Ugochi meleze yadi. Pese. Yes. Imamo de jeje na na ma chanduku ndejidi ebube. Adira ma buno na folo mamam ebo na de kanejo. Abonye ke gba na acho. Rafu wagu nobi. Wono mu kenali. Agaranya no nu me kenai. Wono ma wagu nobi. Rafu wa mabudogu. Anya ngwale ebe. Wona sogi kiko. Ino gwale ya. Iwa kita Jesu nyafu. Onu anyu no gababo. Womo wabunna. Odogo nu mekene. Magala nyangada wone chugu meleze. Emeze nu mana wanem. Eze kogabo. Iba. Hanya fulu go ngolia nse na ada fugo pada. Onya de ndo kitulu go na onya nwura nwa di tigala. Go. Onya de ndo kitulu go na onya nwura nwa di tigala. Go. Onya de ndo kitulu go na onya nwura nwa di tigala. Go. Pese. Ewelia. Anara. Iba monya kanetio. Abo mono nendi nodoi. Woka for family. No governor no so. Fawa kaneti lewu. Wona kuna sioi. Gona chirinya zelu inokwale ya. Ani nwelo kolo, ani nwelo nse ndamonu mekene. Ani sikonya chirinya zelu inole ya. Maka na ezudo na egwu ebe. Imakwa ezudo ku n'ọgbọ. Asị m ezudo ku n'ọgbọ inole ya. Imakwa egwu ma nara ịgba. Ewelia. Amoni ne chendo indalo. Owo na chendo. Nwanne nwebedi.
na n'udo ka o si ara daalụ oyi onye dị ndụ gị tiri ugo na onye nwụrụ anwụ adị eti ugo ala ice ife ọ bụ niile eme n'anụ nwa sị gị lote chi oyi onye ahụ na nga gọọmenti aka anabara si ife ọ bụ niile eme n'anụ nwa sị gị lote chi nwanne m si ife ọ bụ niile eme n'anụ nwa sị gị lote chi oyi onye ahụ na nga gọọmenti aka anabara ịgba ị bụ nwoke ka ị bụ nwaanyị na-asị gị n'ụlọ enu m ị na-akọ m ọnụ n'akwa onye talụ ntati ma lechi na nwanne m na-aṅụ mmanya dị n'ọkwa n'ọnụ ụnyaahụ na onye ọchịchị amalachi arapụ oge ị ga-achụ iwu ị na-akọ m ọnụ nọ n'etudo ọcha ọkwa n'ọrụ m kedu ife mere ụwa wee metụ ụwa maka mmali ime n'elu ụwa ga-asịlili ịmakwa ime naanị nwanne m ụwa ga-akọlili akụkọ ajụjụ ka m na-ajụzi kedu ka a ga-eme n'ụwa metụ ụwa mma si ife ọ bụ niile eme n'enu nwa si gị lote chi oyi onye ahụ na nga gọọmenti aka anabara si ife ọ bụ niile eme n'enu nwa si gị lote chi nwanne m si ife ọ bụ niile eme n'enu nwa nwanne m lote chi si ife ọ bụ niile eme n'enu nwa si gị lote chi nwanne m aka anabara pese ewele Kajama dide mmiri nọtụ nabata ndị ọma ndị si ogiri wee bi nnabọnụ nnọọ ọnụ nwere nze nwa ọzọ hei ọnụ nwere ndị ọgaranya ọkụ mgbọ famili unu nnọọ Ono ya dele ma asịkwa kụzu ọra ilo na-asị ana ọrụ nya bụ na ụmụnna wezu akụ ilo na-asị ana ịnụrụ ya mana eziokwu ọnda m unu nnọọ asị ma ọya dịla unu na mma ị na-anụ ọnụ nwa mmadụ na-anụ kosara ohu ife anya dị na-eme n'ụwa ya biko onye tinye uche nsị na-abụ kosara ekene kenere m High Chief Obiora Nwokonkwo
Diko ha Odogo nume kenne Diko ha ni yadi Diko ha ni yadi Ogala Dikora digadi. Odogo nume kenne Dikora digadi. Hagamala di lo fele Dikora digadi. Dikora ne kenne mi Dikora digadi. Odogo sibo nume kenne Dikora digadi. Hi chief Obiora Dikora digadi. Onyama wo kongwa Dikora digadi. Odogo onyama nume kenne Dikora digadi. Onyama nume kenne krrr Digadi. Akuzwara mong Akuzwara ne kenele mi ndache Konya mwendo mo kenele na ono ya di oyi Pese Akwa mbani waka de unata Wogidi wale mbado Ewele ya Kene genge basi na meku kali Ana no wande kaneli mabambo Enole ya Ifanye nemeno wakeja monyabu Wanem Wenye badanya no wabebi venya fuma Wanem no kwali aibu Onyezi no Ibu nwoke ka ibu nwanyị na-asị gị n'ụlọ enumo Ife obodo onye na-ekwu n'ụwa nwanne lokwa anya ọfụma Okwu ọbụla ị na-ekwu n'ọnụ gasị gị lokwa anya ọfụma Onye kwụsị n'okwu n'ụwa nwanne m na ọ ga-ekwu nwụọ Na onye ọchịchị amalachi arapụghị gachi nwụọ Arapụghị gị chi ya nwelele itinye ọsọ Okwu ọbụla na-ekwu n'ọnụ gị lokwa anya ọfụma Ife onye kwutelu n'ọnụ ka a ga-eji manye ikpe n'uli Akwa nnekwu n'ụwa si na Sudan na-ekwu ka maka onye si eme n'ụwa ka nsi ekwu ebe Si fabụ niile eme n'ụwa si gị lotechie Si fabụ niile eme n'ụwa si gị lotechi nwanne m Si fabụ niile eme n'ụwa si gị lotechi oyi onye ahụ na nga gọọmenti aka anabara Eba Shop Olobia General Shop Eba Unakweta go nekele olu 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 Daddy thank you Eba Ewelia Hey Pese Ofife na de mo manenua Sofife na somo sonenua Ofife na somo songanemo Unakweta go nekelolo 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 Pese Yay! Eba ice Ezoku kaneku Ekele olo n'ụwa mana ụfọdụ aghọtaghị ya Pese Ezoku kaneku Ekele olo n'ụwa mana ụfọdụ aghọtaghị ya Ọlụ dị n'iche n'iche
kekenyela onye n'ụwa ya gbadanye ya mana mmiri na-egbu ụfọdụ onye nọdụ ebe ọ nọ na-agbatị onye ya lụbọlụ chi ikele ịlụbọlụ gị n'ige nwa wele mana ịgbatịbe oni chọba nkonye ọzọ ya bụ na ị ga-enwe nsogbu ofive na-asọ m ụsọ n'elu ụwa ofive na-adị m mma nwanne m ụna kwetago na-ekele ọlụ a ụna kwetago na-ekele ọlụ eke ụna kwetago na-ekele ọlụ ụna kwetago na-ekele ọlụ a pese Kambole maja kene no my chief. Ogalanya. The herbalist akwụla kalisia ibe. Ogalanya. The herbalist. Herbalist odogwu. Ezu de kene yi. Honorable sir. Ibe onye na-eme n'ụwa ka eji ama onye abụ na-akwado onwe ya. Ewele ya. Ibe onye na-eme n'ụwa nwanne m onye agbada anyị ya ịgba amụdo ka nneti ịma na ụfọdụ na-ebu amụma ịma ka ụfọdụ na-azụ abịa ụfọdụ na-azụ ụwa ndụ fabụlụ dọkịta ya bụ ibe nji kwuo wee si na-ekele ọlụ ifụlụ onye nwere onyinye ịgwọ ọrịa oje ezumafia ọ na-enwe mgbabi ukwu ịnụrụ ya mana ịchọta ọlụ chukwu nyere ịlụba anya ya bụ n'ige nwa wele pese ụna kwetago na-ekele ọlụ a ụna kwetago na-ekele ọlụ eke ụna kwetago na-ekele ọlụ ụna kwetago na-ekele ọlụ a ụna kwetago na-ekele ọlụ a Igbo siri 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 sensem siri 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 Right Iba Imandeza Onye nwere ntinye m ntinye ọ bụ onye ga mụ na-agwa okwu na n'ụwa onye pụta n'ụwa nya malụchi ya onye malụchi nye na ọmụ ụzọ ife akabala ya ọfụma onye chọta akala akinya na nwata ya bụ na onwe na nwere na agba ụgbọ ọzabụ onye ọkịrịka walụ na nwa mana onye na-abụ ọlụ chukwu nyere ya chọba ọzọ ya bụ na ọ na-agbụ agbụ anyị na-afụ ndị na-aza ava na-aza dị na nwa wee bata akụ ụfọdụ na-aza ndị ọkịrịka walụ na nwa ị na-ajụ ndị kwali kedu nke Fakamel siri faja azanya abava onye malụ chinye na nwata ife aka alinye ọfụma ịnụkwala ya abili na-egbu ụfọdụ onye nọ n'ebe nọ na-agbatị olu ya ịchọta ọlụ chi yinyere nwanne m ya bụ n'ige wa wele mana ịrọbụ ọlụ chukwu nyere walụba ọzọ ya bụ na ị ga-enwe nsogbu
Ofife na ne mo mma nwanne mo. Ofife na samo so n'enu wa. Ofife na ne mo mma n'enu wa. Una kweta go na ekele olu. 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 So una kweta go na ekele olu. Una kweta go na ekele olu. Pese. Come on. Hello, see him. Eagle beside. Come on. Higher. Sell it. Right. Iba. Ewe hallelujah. Ewe oyaka. Onye nwe egwu ebolo batakwa ọzọ. Ezudo na ajusi onwere onye alụ dị. Pese. Ewe hallelujah. Ezibonye on the chado. The high chief. Ewe hallelujah. Ewe oyaka. Onye nwe egwu ebolo batakwa ọzọ ọnanugo. Ezudo na ajusi onwere onye arụ dị. Onye nwe egwu ebolo batakwa ọzọ ọnanugo. Ezudo na ajusi onwere onye arụ dị. Onye nwe egwu ebolo batakwa ọzọ ọnanugo. Ezudo na ajusi onwere onye arụ dị. Ka imalụ. Pese. Iba. Where's you doing on holiday? Ewe hallelujah. Ewe oyaka. Onye nwe egwu ebolo batakwa ọzọ ọnanugo. Ezudo na ajusi onwere onye alụ dị. Iba. Ewe hallelujah. Ewe oyaka. Chey. Udogwe zelisi akummu. Eze no udogwe kanami. Keneze elisi aku. Eze elisi aku. Wagalanya. Eze elisi aku. Kenonya eze elisi aku mmonwu. Eze elisi aku dalu. Eze nderi egonya ndemwa ngole. Eze elisi aku. Wagalanya. Eze elisi aku. Pese. Ewelio. Onyacha. Ewelio. Unyeneti. Ezudo nọ n'ọlụ. Ice. Egwu m ejezugo n'obodo. Hoya. Egwu m ejezugo n'obodo. Ịgbamu na-eti ehe. Egwu m ololo. Ịgbamu na-eti ele. Egwu m ehe. Eze egwu m ejezugo n'obodo. Ifu mma ịnwa enwere onye a ga-agwa. Chei. Ịma onweghị onye mma. Ana m eti igbo, ana m eti egwu. Egwu m na-eti ọkwa n'akara aka. Egwu Ezudo na-eti o si n'akara aka.
nulu inulia. Imam was you do now. Inulia. Agemu wele. Anama just agemu wole. Alele. Wogo na tili Jimmy man ode silamunga. Okwa nataluchio. Nakambu we bata no bia nando. Yesinde no na na no. Nakaina kwenye lugu ibazu. Imandeti na pachinyelum. Wenye na nonu mwe bangoli inukwalea. Hana nimba. Mmadi mwafonye kwalea kwa. Yesinde na la nao. Wamu ya na kwaya. Wamu nye na kwaya. Wamu nye na kwanya. Ndedi nye na kwanya kwa inukwalea. Afulo nye kwalea. Nyake no lisa. Inolea. Egume Jesu go no bodo. Imamu neti. Egume Jesu go no bodo. Egume Jesu go no bodo. Imamu neti ele. Jesu go no bodo. Egume lolo. Jesu go no bodo. Imamu neti ele. Jesu go no bodo. Egume Jesu go no bodo. Ayele. Hello, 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 hello. See you, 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 see you. Hey! Ewele. Na waya kaija puta. Egazi anya. Andi deliver na bogale. Nyamu na geji mwe na leta. Wata go kanni neli. Garibe yaru ni maru. Makana, when you look at the present condition and weather, you will know what is right, and that right thing we must do. Hey! We don't walk along. We don't do guap. Sina kedalimi. Ela konyera. Maliwa de mangwoi. Even just so galanya. Gonya la mungozi kanu aru. Onye mu kime mo inolea. Logo mo netilo bodo na male maluoi. Ode sila mungo inogwalea. Yesu do kunomo. Asene bamu kanetio inolea. Pese. Egume Jesu go no bodo. Imame he. Jesu go no bodo. Ebu Dr. Deka. Wenu mekene yo. Imamu neti elele. Egume Jesu go no bodo. Iba. Pese. Ewele asamuno. Ice. Obade kwalugo na ni wele. Obade kwalugo na ni wele. Obade kwalugo pese. Sinamu gosia.
Go. Ice. Kanja na matodo. Onye kande kwebe. High Chief Ugumba. Onaya dili mamawo. Ugumba na. Ugumba na. Ugumba na. Ugumba na. Hino wale ya. Doctor Noble, no. In Osopia, Agaladi. Hey. Chifezi kewa mama sina kanalumi Agaladi. Haragina Chifugumba Sulubaisa Chifezi keno Eno wale Agaladi. Onama Chifugumba wa mama Enya meke nalumi Agaladi. Isoni fanalu Oyesa kisogo dogwoi Kedu baka Dr. Noble Woyeka Agaladi. No na kukum wono kane tilegu eno wale do imanego manara asimili bibai inisanya maliegu Iba nalo malemalu sade sila mungo eno wale Abamodo nyeneti Eno mukenele Dalu Dr. Nunenu Abogini kande kwaba Anano wawe bangoli sine libe Sine wale angole enu wale ya Wene wali wama cha-cha-chali Wene bianu wawe biwe kangwa yi abatalanya Osini kitaru Odogu chineze na nwa Ona abu funda grega walo na nwa Ono na ade mumma wanem Oima Umanye buwe ibeguna Na de kona bago Umanye buwe ibeguna Ima I go to A, Alpha there. Alone in Jakai now, Nagebe and Noqualia. Hey, I am ever more candidly. Yeah, with an eye, now below melon. If a salmon, I only yeah, with the one eye, now because he's such a good. Okala nyofonye nobodo tawo bodisi na nyawa kanne kwa omo olili amalugo malo asimo olili amalugo malo abananas aina chacha aina chacha amazim Onye nwere ọgbọ na-asị gị ịgbaba egwu ịma nwezi udo okwu n'ọgbọ
ọgaranya ofonye n'obodo na awa obodo isi na anyanwụ aka nnekwu ụmụnna nwe ezu akụ ilo na-asị ana onye ọbụla agbawa mbọ ịnụrụ ya ụmụ nwe olili amalụgo malụ Olili amalugo malo. asị na olili amalụgo malụ Olili amalugo malo. ka nkwa olili amalụgo malụ Olili amalugo malo. ịmakwa olili amalụgo malụ Olili amalugo malo. asị m olili amalụgo malụ olili amalụgo malụ ewere your second ya bụ eweleleleyi enjoyment is the last time Mana eziokwu. ute na ni alọ ọyịmọ oyi ogbu aka anya fọle ute ezigbo ọyịmọ Ute. anyị mmadụ nwanne ịnụkwala ya every enjoyment ka nwa yi nọ na-adịkwa mma onye bụ n'ego na-agba na-aghọgbu onwe ya onye ma mbọsị ọ ga-abụ onye jide ego na-agba nwanne ya na-ebe ibe onye ma mbọsị ọ ga-abụ onye echebe takosu oke ka ewelibe ego o nwere ike kwụrụ ọnụ na mmụọ akụ onye mali n'ebe na banki nwanne m ọkwa afọfọ maka na ịnwere ịmara ebe ọ dị asị m ịnwere ịmara ebe ọ dị ịnụrụ ya ka anyị libe olili ya nwa ka ejem ụwa ụmụ ụwa na-ezudo na-ekwu asị m olili amalụgo malụ Olili amalugo malo. ịmakwa olili amalụgo malụ Olili amalugo malo. ịma na olili amalụgo anyị arụ Olili amalugo nyalo. asị m olili amalụgo malụ Olili amalugo malo. ịmakwa olili amalụgo malụ Olili amalugo malo. ka m kwuo olili amalụgo malụ olili amalụgo malụ furu gbada ewele aya semude sama aya ọnọ n'ụwa ka barụ imetụ metụ nwanne m lachala aka ife obodo na-ada ugbu a suwa suwa pefulezita karịa onye bụ ụbọchị ọ ga-abụ ife a na-arịọ ụmụ igbo be anyị anyị ga-anọka nka ọnwa ike ma fụrụ anyị anya ọ na-eme nnukwu ya ma ebebe ahụ ife ndị mmetali ya dịliba ife mma na anyị ga-ebi ogologo ndụ ịmalịa ihe olele ise ego ma na-ara ịgba amụ ka m na-eji ebe ụmụ nwe olili amalụgo nyalụ Olili amalugo nyalo. olili amalụgo malụ Olili amalugo malo. ụmụ nwe olili amalụgo malụ Olili amalugo malo. olili amalụgo malụ olili amalụgo malụ ais kaja ekene ndị na-eri olili ndị olili mara alụ n'ụwa fa na-enwe aṅụrị eze na-ebughị n'afọ olili mara ya alụ ya ka eji aga n'iru nwanne m ọkwa ị na-anụ okulora alụ ais ifelu ute ndị na ute ezigbo ọyị mụọ olili ịmalịnya alụ ịnezi anya anyị ị ga-aghọta ife na-ekwu ọkwọ na bụ mgbede gbede achọba ebe a ga-eje latala aka kenelu m oyibo kenelu m onye ọcha abịala ụwa n'oji ọgwa afọ onye amala abụ ya mana oke efi na ọ dị ezo n'ililo onye ọcha ebigi na-ekenelụ m ute bụ nwanne yi ọkwa olili nyaka iji eme ụwa kenelu m ọnọdụ ọbụla odogwu asị gị elebe ife ezi udogwu anya nọ nsọ na mụ na-ekwunyeli ụnụ ya